Biafra, ụmụ Biafra, ụmụ Biafra, njikọta Biafra, ihe gbasara agwọ akara nke abụọ, ndị na-enwogharị odidi. Nke a bụ okwu anyị ga-ekwu maka ya taata. Anyị na-abanye n'ime ihe atịkpa nke dị n'azụ Ista. Agara m leta ụmụnne m ma kparịtakwa nkata, mgbe otu n'ime ha jụrụ m ihe m ga-eji mere ya Ista. O were mee ka m cheta okwu m bidoro ụnyaahụ gbasara ụdịrị nakwa ụzọ abụọ agwọ si egbu ihe ọ na-eri. Ụdịrị usoro abụọ ndị a bụ nke a kpọrọ constrictors, ya bụ eke ọgba, nakwa venomous, nke bụ ndị nwere elo maọbụ nsị. Usoro abụọ. E nwere ndị amaghị maka nke a. Ọtụtụ chekwara na agwọ ọbụla tara mmadụ na-egbu ya maọbụ tanye onye ahụ nsị. Ya mere anyị jiri kwupụta okwu a ụnyaahụ maka agwọ. Ọtụtụ chere na agwọ ọbụla tara mmadụ na-atanye onye ahụ nsị n'ime ọbara, mana ọ bụghị etu agwọ dị. Ya mere Ista a anyị na-ahụ dịka emume ncheta mbilite n'ọnwụ nke Kraịst, nke ndị na-asụ asụsụ Igbo, maka na ọ bụ anyị bụ ndị ojii bụ ndị nwe asụsụ a anyị na-asụ. Onye ọbụla na-asụ ya nke na-adịghị ka anyị bụ onye bịara abịa. Ha bụ ndị ọbịa. Ha abụghị ndị ala anyị. Etu ha ga-esi anabatakwa okwu anyị na-ekwu ga-adị iche. Maka ihe mere ka ha bụrụ ndị mba ọzọ bụ ihe ndị na-enwogharị odidi mụpụtara. Agwọ anyị kwuru okwu banyere ya, nke bụ agwọ nwere elo ma ọ bụ nsị, bụ ya bụ ndị a na-enwogharị. Maka ihe ha na-eme, ụlọ mmadụ na-ejikọnata ọnụ site n'ịsụ asụsụ naanị ha ga-aghọta. Maka asụsụ agbụrụ ndị ojii bụ ihe anyị na-asụ ugbu a. Ya mere okwu anyị na-ekwupụta bụ karịsịa maka ndị gosipụtara onwe ha, ọ bụghị ndị na-enwogharị enwogharị. Ya mere ihe m chọrọ ka anyị ghọta bụ na Ista ha kụziri anyị bụ igwe ndị ojii, maka ọ bụ anyị bụ ndị ojii ka ha kụziri ntụgharị nke ha. Ihe ha chịkọtara zi anyị maka onye nwụrụ, nwa ha nwoke na-acha ka ha. Ha gosiri ndị ojii obe, zi ya na ọ bụ ebe ahụ ka nwa ha nwoke nwụrụ iji zọpụta arụrụ ala ndị ojii na-anabata ya ugbu a mere. Ndị ojii nabatara akụkọ a ha jiri bịa. Na mbụ, kedu ka onye karịrị anyị niile merere ihe dị egwu karịa ndị nọ n'ụwa taa, ma ndị nọ tupu anyị apụta ụwa ga-esi ahụ ndị chọrọ ka ọ nwụọ ma bịa ịzọpụta ha? Ọ bụrụzie ndị mara ya bụ onye adịghị ka anyị ikpe ọnwụ ka ọ bịara ịzọpụta. Ya pụtara anyị bụ ndị ojii na-ahụta ndị adịghị ka anyị dịka ndị na-enwogharị, maka na onye kọrọ anyị akụkọ a nwere elo maọbụ nsị, ọ bụghị eke ọgba constrictor. Ha bụ agwọ ndị nwere nsị venomous, ma ha na-achọ ka anyị na-ahụta ha dịka ndị na-enweghị nsị. Ha na-egosipụta onwe ha dịka eke ọgba, maka na ọ bụrụ na eke ọgba taa mmadụ, ọ gaghị eme ya ihe ọbụla. Ha ejighịkwa ike ata mmadụ. Ọtụtụ agwọ dịkwa ka ha, ndị na-enweghị nsị. Agwọ ndị anaghị emerụ mmadụ ahụ. Ihe ha na-achụkarị bụ ụmụ ahụhụ na-atagbu ihe anyị kọrọ n'ubi. Ya mere ọ bụrụ na ị chọghị ka agwọ dịrị n'okirikiri gị, ihe ọ na-egosi bụ na ị chọrọ ka ahụhụ nakwa ụmụ anụmanụ bi n'ọhịa tagbuo ihe anyị kọrọ n'ubi. Anyị ekwesịghị ị na-ahụta ha niile dịka otu. Ma n'ime agwọ niile ahụ, nke bụ mmadụ a anyị na-ekwu maka ya, ndị nwere nsị na ndị na-enweghị. Ndị nwere elo bụ ndị anyị ekwesịghị iji kwuo egwu, maka ọ bụrụ na ụmụaka anyị eme obere mmehie ahụ nwere ike ibute ọnwụ, iji tụnyere eke ọgba. Anyị kwesịrị ịghọta ihe dị iche na agwọ abụọ ndị a. Anyị wee wedata ya n'ebe ndị anyị kpọrọ ndị ọcha nọ. Anyị banye n'ike ya bụ nsị nwere. Anyị kwesịrị ịghọta ike ya bụ nsị maọbụ elo nwere n'ime ndụ anyị nọ na ya puku afọ abụọ gara aga. Anyị anaghị ekwu maka ihe mere ụnyaahụ, ọ bụghị ihe mere afọ 50 gara aga. Nke a abụghị agha ha busoro anyị ihe dịka 100 afọ maọbụ afọ 50 gara aga. Ihe a bụ ihe bidoro puku afọ abụọ gara aga. Nke a ka anyị na-eme ka ndị be anyị mata na ya bụ nsị ka bụkwa nsị, n'agbanyeghị etu esi tụgharịa ya. Anyị ekwesịghịkwa inwe nsị n'ahụ anyị. Ya mere onye nwere ike igosipụta onwe ya dịka eke ọgba. Ọ bụ eziokwu na o nwere ụdịrị ụjọ ndị be anyị na-atụ oge ọbụla ha hụrụ agwọ ọbụla,
ha na-enye ya ezigbote ohere ka o wezụga onwe ya n'ụzọ ha bụ mmadụ na-aga. Ụdịrị ụjọ anyị na-atụ bụ ihe ha batara n'ime akwụkwọ ha kpọrọ nke dị nsọ, nke ha tinyere nwa ha nwoke na-acha ka ha dịka onye nzọpụta, ma gwa anyị maka Adam na Eve, na ọ bụ agwọ bịara ghọrịa Eve. Ndị be anyị wee bụrụ n'uche na ọ bụ agwọ anyị na-ahụ ugbu a bụ otu agwọ ahụ bịara ghọrịa Eve, na-amaghị na akụkọ ha bịara kọọrọ anyị bụ ihe ịma atụ nke ndị bekee kpọrọ allegorical story, ọ bụghị akụkọ pụtara ihe literal dịka ha siri kọọrọ anyị. Ọ pụtaghị na o nwere agwọ pụtara ihe ya na nwaanyị ahụ kpara nkata, nwaanyị ahụ wee ghọta ihe ya bụ agwọ ji ọnụ ya kwupụta, were mee ihe ya bụ agwọ gwara ya ka o mee, nke bụ ịta mkpụrụ osisi ahụ si ya tara. Echiche ndị be anyị bụ na ihe a mere etu esi afụ ya anya, n'ihi na ọ bụ etu ndị kọrọ ha akụkọ siri kọrọ ha oge ha bụ ụmụaka. Ma ugbu a ụmụaka ndị etopụtara ghọọ okenye na-amụpụta ụmụaka ma na-akọwakwa ya bụ akụkọ nyere ụmụ nke ha. Otu aka ahụ ụmụaka ha etopụtakwara ghọrọ okenye, emezie ndị izizi ahụ bụ ndị topụtara ghọrọ agadi. Ụmụ ndị ụmụ ha mụtara bụ ndị ọ ga-akpọ ụmụ ụmụ ha, bụ ogugo atọ gbadaa bụ ndị kwenyere n'akụkọ nke na-abụghị etu o siri dị ha bịara kọọrọ anyị, akụkọ ihe atụ nke na-abụghị ihe mere eme. Ọ dị ka ngwugwu ekekpọrọ ekekpọ, ịtọpe agba izizi ya, ị ga-ahụ ihe na-abụghị ihe ha tinyere n'ime ya. Ma iwetuo obi ghara iji iwe ọkụ tọpebe ya bụ ngwugwu, ị ga-ahụ nke bụ ezigbo ihe ha kechiri n'ime ya. Etu a ka akụkọ ndị a kọrọ anyị gbasara agwọ dị. Ya mere, ihe anyị chọrọ ka ndị be anyị ghọta bụ na ọtụtụ ihe ndị anyị nabatara dịka ụmụaka oge anyị na ndị nne na nna anyị ha bi, ndị kwesịrị ịbụ ndị nche ga na-eche ụbụrụ anyị ka ọ ghara ịnabata okwu ụgha. Ha emeghị etu a n'ihi ndị mụrụ ha akwụsịnwughọ ozizi ụgha nke eziri ha dịka eziokwu. N'ihi na onye ọbụla na-enwogharị matara onwe ya dịka onye na-enwogharị, otu nke ọzọ na-azụ onwe ya n'ụzọ dị iche. Ha bụ ndị na-amụpụta ndị na-achị ọchịchị. Ebe a ka anyị na-akwụsị akara nke mbụ, chere akara nke abụọ.